ndị oji ala eme ọgọ aka egwu na-akpọzi maka na adekwu ọnụ efu egwu ndị akụ kalịsịa ndị gbagagba maka na ada agba aka chọ chenji n'elu ụwa nke anyị nọ ndị fastest millionaire ndị ego fakaligo kolota dị n'express kedu ndị alati nụ ndị oji alati eme ọgọ alati gavaji kalisia ndị kalisia ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ banye ya alati golu no ndị oji alati eme ọgọ banye ya alati goli moto ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ Cyril Okonkwo mmiri na-ezolu Igbo na Malaysia Ozobe nọ na-ezolu Igbo niile nnekwu nwa Obagisu Jide Ebube na Ọhazara ọ kwala ụzọ n'Obagisu Ọhazara si obodo gaba ezi obodo amago mmiri Ọhazara bụ odogwu mmiri Ọhazara mmiri n'ala ugwu na Ọhazara mmiri zozo ozobe ozolọra niile mmiri na Malaysia oji alati eme ọgọ mmiri Mr. Chukwuemeka Obi Ogidi na Russia obele nwa Chukwu gọziri agọzi na Ninri ka anyị kene onye nri Ogidi nri na Russia Ogidi nri na Russia isi na-ebu ogidi na-ebu n'ogidi nri na Russia oji moto mogodogwu ogidi nri na Russia ọgụ na-emelu uwe ogidi nri na Russia ogidi na Russia oji alati eme ọgọ ogidi nri na Russia His Royal Highness Callistus Obichi Igwe Unlimited Favor na Jakarta na Indonesia obele nwa Chukwu gọziri agọzi na Jakarta oji alati eme ọgọ His Royal Highness Obichi na Jakarta
odogwu n'ichilechio na Jakarta enwechi melọfụ mmanụ libolili na nwere ọdịda o ji ala tie m ọgọ onye ya ala tigola anị na Obichi na Jakarta ego ya erigo nne Obichi na Jakarta Chief Oliver Oji eze Lisiakụ na South Africa Olikeze na Ụmabi Ọchịlọzụọ na Brazil asị na ọ bụ ka onye si eme ka ekwesị akpụ ya ka anyị kene nwe onye Ụmabi Olikeze na Ụmabi obodo bụ Nwachukwu gọziri agọzi n'Ụmabi ị ga-adị ka echi Olikeze na Ụmabi o ji ala tie m ọgọ Olikeze na Ụmabi eze Lisiakụ na South Olikeze na Ụmabi Mr. Chukwunonso Ọha'izu emilitasia n'okporo ọrụ obele Nwachukwu gọziri agọzi n'Ọlụ n'Imo steeti Labaco Music Limited aka na-elegwu Agbalanze ife menaghị ka nna ya Chukwu Mr. Iruka Obasi obele Nwachukwu gọziri agọzi na Jakarta n'Indonesia CEO World Business Ventures Nigeria Limited ibute ike n'Indonesia ịchọba World obunatali ya na Nigeria o ji ala tie m ọgọ na Jakarta ekene ka anyị kene World na Jakarta odogwu ji mala ebodi World na Jakarta ka ọ na-achị World na Jakarta Mr. Iruka Nwabasi World na Jakarta odogwu njide ebube World na Jakarta ka ọ na-achị World na Jakarta Chike Emenike ọchịọra nke izizi na ndị Owu Green Nigeria Limited enya nwekwa Green Fabrics Nigeria Limited ọgaranya obi dị ọcha oji ala tie mogo nke izizi na ndị Owu
Papa Ejima Iluzie kenelu Mrs. Udoka Emenike Mama Ejima Ito unu ga-adịlụ m kechi ndị ochie latie mọgọ n'ụwa taka egwu na-etizilu n'elu ụwa eji ọnụ etinye azụ n'ofe ndị fastest millionaire obi fa bụ salisali Alati kalisianu ikpo fanu du mmili n'enu ụwa na fagaza yi onenu ikpozie fanọkọchi nụ engi n'ọsọ ga-eme fa na-enye alati na pasulu na fa na-enye na banki ndị oji alati eme ọgọnụ wee na-agwa nwata ịga ọ na-eli ya na-elotekwa pusi maka na taiga na pusikat bụ nwanne ụwa bụ onye nyere onye nwanne ya Chukwuteli ofe n'elu ụwa nke anyị nọ itenyekwa ụmụnne ka fasoli lacha elikwana so yo maka na imeli isi nwofe Chukwuteli debeli n'elu ụwa nke ndị a na-ekwu maka fanu ndị oji alati eme ọgọ alati ka baji kalisia ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ banye ya alati goli moto ndị oji alati eme ọgọ banye ya alati goli ani na ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ kefa melerika nne ndị oji alati eme ọgọ alati fanyelu werika ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ ndị oji alati eme ọgọ Mr. Onyebuchi Nwagwa obele nwa ndị mmụọ na-ebulu akụ na Jakarta awọ mma ka isi bi ụwa elu kedu Nwagwa na Jakarta nụ ndị mmụọ na-ebulu akụ onye awọ mma bili n'ụwa elu ndị mmụọ na-ebulu akụ ndị mmụọ na-ejeli ya ozi nụ na Jakarta ka ọ na-ebulu akụ Nwagwa na Jakarta nụ ndị mmụọ na-ebulu akụ Mr. Onyedika Ichu obele agụ na Obosi Ụkwala osisi enela anya ọdịda Nostra engi bụ foreign boy obodo amaghị obele agụ osisi enela anya ọdịda obele agụ na Obosi ejima ụdọ na Obosi Ụkwala ife mena ejima ilu Mr. Chukwuebuka Ichu ọzọ nwa na Obosi ejima osisi ego nwachi ugo nna ya achiko
Italian guy osisi enela anya ọdịda osisi enela anya ọdịda na-ekene osisi enela anya ọdịda ụmụ Ogbuefi n'Obosi Ụkwala unu gadi ikechi osisi enela anya ọdịda osisi enela anya osisi enela anya ọdịda Nostra ka ọ na-achị osisi enela anya ọdịda kedu ndị a na-ekwu maka famili ndị oji ala tieme ọgọ ndị oji ala tieme ọgọ ndị Chukwu gọziri agọzi onye oji ala tieme ọgọ egwu agbalanze egwu ikolobịa ka ọ bụ ndị oji ala tieme ọgọ akụdị mma na ikolobịa ndị oji ala tieme ọgọ onye Chukwu nyere nyenụ oji ala tieme ọgọ akaba arụ ka onye nwanne ya ndị oji ala tieme ọgọ Chukwu deli ya ofe n'elu ụwa kaba arụ ka ikunye nwanne ya oji ala tieme ọgọ elisikwa na-asọghị nnu oji ala tieme ọgọ n'imelisi nwofe Chukwu telefenụ ndị oji ala tieme ọgọ na fakegbu na abụọ oji ala tieme ọgọ na fa bi n'ụwa niile